Viewers all over the world, for some of you that are seeing me for the first time, more mobile if Eze-Ana Ugochi to Benorifite, more Maka Chugo. Issue quite better. Bo Ajakari Rogu. I don't remember an Achewagi without fear or favor, Najakari Rogu. Na-achịkọ wakwala gị ihe ị ga-eji wee mata ihe dị iche n'aja na ọgwụ. Nwere na-achịkọkwa gị na ọdịnala Igbo spirituality ebidoro ya n'ọgwụ. N'ọgwụ wụ a formulated science ndị mmadụ mere attach ma ọ bụrụ na enwee state of emergency. Ka nkọwara gị ka ntiwara gị aka oyibo sugbe. Aja n'ọdụ that is ọgwụ n'ọdụ ka ihe a na-eme ma enwee state of emergency dịka na-enwere accident, that first aid. Yes, enwere ike enwee emergency, enwee reason ndị gboo ji gwọ ọgwụ. And gboo mgbe a na-agwọ ọgwụ na gboo, dibịa na-agwọ ọgwụ a na-ebi n'ebe ndị mmadụ bi, ọ na-ebi n'aja agụ. Ọnya ka ụfọdụ ga-eji sị gị na-eji dibịa nwa je kpọta ya n'agụ, na-ejere agụ na-asa na mba na-asa. Ihe a na-achịkọwala gị bụ na o etetere aka. A na-achịkwa gị na ọ bụrụ ebe niile dibịa na-agwọ ọgwụ adịrọ common. Yes, mana mma akụwasịrị gị na nkụzi taa ihe bụ aja na etu aja si arụ ọrụ, kụwakwado ihe bụ ọgwụ na etu ọgwụ si arụ ọrụ. So pay attention before we dive into today's lecture. Obere announcement. Echefuna na anyị nọ na month of May. Our group ritual is still ongoing. You can join us anywhere you are all over the world. Distance is not a barrier. Ọ bụrụ na ị dị interested n'isonye na ndị Ana na-achụrụ aja ọnwa ọbụla n'igwe, chat ya m na WhatsApp 0805-7837-672 or 0813-8243-871. Chat ya m agwazie gị ihe ọzọ anyị need for you in order to book you. You forward your 3 prayer requests anyị ga-edebe n'altar na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị. Then you make token donation. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa. Nkụzi a ama eto ogologo mana ọ bụ na pay attention. Tag your friends and well wishers. Gwa ha gbasara our administration ka ị na-eme nke ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị ma gọzibiga gị oke. Ngwa gezie ntị na nkụzi agbara ọgbụgba anyị ji bịa. Isiokwu anyị bụ aja karịrị ọgwụ. Then ihe nchọ ka nkụwagoro na mbido. Igbo spirituality is a way spirituality. Gịnị bụ spirituality? Spirituality bụ n'okike ụwa mgbe Chukwu Okike kechala mmadụ mma nke ndụ wee thought it wise na human being kwesịrị ka ha move far away from the throne of divinity, because the throne of the divinity is filled with light. Yes, the unconsciousness of human spirit at that particular time amekwe ka mmadụ withstand the vibrations between the possibility of Chukwu Okike pụrụ ihe niile. That is why man place is far away from the throne of divinity, because Chukwu bụ divine or spirit. Yes, so human spirit started from spiritual germs. Man, I'm teaching for another day. But then na achịkọwala gị. So mmadụ bụ mmụọ, ihe anyị nọ na ya bụ nwa mmụọ. So mmadụ bụ spiritual creation. Yes. Onye ọbụla na-asị gị tiweziga spirituality na aghọtara how things work. Spirituality is part of man. Ihe dị n'ime mmadụ bụ spirit. This earthly clock, this body, what we are wearing now, is just like a cloth somebody ji ka o wee nwee ike wee jee ebe ọ chọrọ ije. So the core man is spirit inside you. Then ahụ anyị yiziri bụ the vessel iyinyelụ na arụ gị ka i wee nwee ike mee operate in the land of the living. Yes. So mana ihe chọrọ ịkọwara gị bụ maka ihi na mmadụ bụ mmụọ, mmadụ ga na-ebiriri ejeriri na mmụọ. Na ọ bụrụ na ị chọrọ ibi na anụ arụ, mana enwere ndị na-ebi ndụ na anụ arụ, carnal lifestyle. Yes. Then a na-asị a na-alụ ọrụ si na-alụ ọrụ, mana ọrụ aka dịkwa n'ọrụ a na-alụ. Then a human being comprises two things, the spiritual you and the physical you. But don't over cultivate the intellect or giving your body excess pressure to the extent that you deprive the spirit. Yes, spirit. So you have to pay attention to your spiritual lifestyle, because not only about the spiritual life wire
of your existence. So he ga-eme bụ ị ga na-create time oge mmụọ gị iji ewelite obi gị elu. Asị gị prayer. Ọsị na prayer bụ oge anyị ji connect, mmadụ ji connect ya na mmụọ. So I just na-ajụ gị bụ, it is very important. When was the last time you prayed? Ị gọrọ ọfọ kwụnye onwe gị n'ọkụ oge gị na ụmụ mmụọ ga-eji na-akparị nkata. So mara nke a malụ na Igbo spirituality is not all about making charms. Yes. So then gịnị bụ aja? Mgbe anyị na-eje ụka ọbịa sị na aja bụ ihe a na-erunye nsọsọ Chukwu site n'aka ụkọchukwu ka o wee gosi na ọ bụ Chukwu osebụrụ ụwa nke ihe niile. Mmadụ ejere nke atịtị jee nke ọma. Mana ihe na-achịkọwara gị, gịnị bụ aja? Aja bụ ihe mmadụ na-atụnye because of the love and because na Chukwu okike bụ Chukwu. Ọ mmadụ na-achọ Chukwu, ọ bụrụ Chukwu na-achọ mmadụ. Yes, ọ bụ duty of every child to make an effort to learn the language of his parents. So it's our duty as human spirit, children of God, to pay attention and learn about the do's and don'ts and the character of Nai Buchukwu. So ọ bụrụ na Igbo onye Igbo, Igbo spirituality, malugolo no Igbo bụ ya ga eji asụpụta ya agwa gị na Igbos before others. Yes. So ihe na-achịkọwala gị bụ mara na Igbo onye Igbo, mara na Igbo nwa Africa. Pay attention to your spiritual lifestyle. Spirituality will help that controls the universe. So ihe na-achịkọwala gị, ịchụ aja is part of the spirituality. Gịnị bụ aja? Ka m kọwaa ihe bụ aja. Aja bụ when you sacrifice something and that thing you are sacrificing is your right, is something that belongs to you. Ihe na sacrifice nwere ike ịbụ your time, your knowledge. O nwere ike ịbụ ihe akwakwuru ihe enwenwe. It can be your wealth, it can be money, it can be your wealth, animal, whatever. So sacrifice is ihe anwa bụ nke gị mana iwere ya wee nye maka ọdịmma ma ọ maka saraka maka connection ka e wee ma appeasement. So whatever it is, so you hope that this thing is yours. So mgbe ọbụla mmadụ ọ bụrụ taa ka a na-achụ aja n'ụzọ dị iche iche. Example, ndị na-eme fasting bụ aja, mana agwakwara gị na ọ bụrụ na ịchọ ime fasting abụrụ mbụ ị nwere ndị ga-eri na be gị. Fasting bụ when it's okay, let me fast. I were ego anwa ị ga-eji wee ri nri were wee nye onye ka mma. You deny yourself that iri nri anwa ka onye ọzọ wee rie, ọ bụrụ go sacrifice. Mana ọ bụrụ na ị na-ebu ọnụ maka ị nwere ihe ị eri, my brother, my sister, here abụrụ sacrifice. Ntị ọ dịkwa. So sacrifice when you deny yourself, your pressure, deny yourself on certain things. A sacrifice go the earthly pleasure maka na ị na-agba mbọ maka spiritual growth. That is sacrifice. So you sacrifice mmadụ nwere ike iwere ihe aja nye ndị less privilege, ndị ọka mma. Mmadụ nkwado ike iwere ihe aja jee mee saraka, weda ma o jee chụọ aja na mmiri nye ụmụ ihe niile ekere eke. Azụ bụ na mmiri na ihe bi na mmiri akọrọ ọrụ ugbo ha zara ọrụ ezi. Nwere ihe a mere mana out of love inwelu n'ihe Chukwu kere eke ebe a chụpụrụ ha aja nye ha ihe ka ha rie. Mgbe ha na-eri nyawa ihe ha ama na ihe a abụrụ routine food ha na-eritebu na mmiri, ha ga na-asị Chukwu okike pụrụ ime ihe niile. O nwere ihe anyị mere n'Eze-Ana, mana Eze-Ana lụtara ka ọ bịa lụta anyị n'ụbọchị taa wee mere anyị saraka. Ihe ọbụla Eze-Ana bụ n'obi wee bịa na mmiri anya gazie gị. Ha na-ekpe ekpere mana ọ bikos na iwu ọtọrọ how things work. Ị ga-anụkwu ihe mmụọ n'ikwu bịa na ịmụrụ na ha na-ekpe ekpere. Etu a ka ọ dịkwa aja dị iche iche anyị na-achụ. Achụọ ya ụmụ nnụnụ ma birds, lizards abịa feed on it. Ha ma na ya ha rụrụ ọrụ anyị ugbo ihe ọbụla, and ha ma na ihe ahụ prepared something ekepụrụ one side. So mgbe ha na-eri ya, ha ga na-asị Chukwu okike pụrụ ime ihe niile ya gosikwala onye ọbụla chụrụ aja na ihe ọbụla obi n'obi ya mezuo ya. So ụmụ mmụọ appreciate those ihe aja. E nwere ọtụtụ ihe anyị ji achụ aja. Nwere ike were ihe dị ndụ wee gbara isi onye dị ndụ. E nwere ike iwere animal
because we human beings, we are permitted to make use of those things under us, because animals not under human being. Yes, because we are higher than them spiritual wise. So for that reason, we can feast on them for our nourishment. So it's permitted in creation. Then gịnị bụ ọgwụ? Ọgwụ bụ onye ka anyị wee gwa na ihe ọbụla nwere action nwere equal reaction. Ọgwụ bụ a science. Ọgwụ bụ formulation of vibrations. Yes, it's like formulation of science. Bringing this, bring this, bring this, bring that. Is science. So lips ọbụla nwere ike Chukwu nyere na ihe ọbụla eken bụ lips. Ihe ọbụla bụ mgbọrọ nwere vibration dị na ya. O nwere ike dị na ya. Etu a ka ọ dịkwa animal ọbụla nwere ike dị na ya. So ihe a na-eme bụ eweta ike dị na nke, eweta ihe dị na ike dị na nke a. Ọ dị ọdụ ka etu isi bịa malaria na-eme gị, ụkwara na akwa gị, ije na chemist, ha ma isi elu ọgwụ, weta ọgwụ nka, weta ọgwụ nka, weta ọgwụ nka. Combination of strength a formulate ya ọgwụ nwere ike ije gwọ gị ihe a na-eme gị. So ọgwụ mgbe gburu gboo ofu onye anara agwọ ọgwụ, ihe a bụ group ndị obodo na-ejikọta aka ọnụ, maybe na ndị ori na-abịa ezu n'obodo ha, maybe na onwe ihe na-eme n'obodo, ndị okenye wee sị mba na ha nwe okenye ama nọ n'ụlọ ewu amụọ n'ọgbịrị, ha jikọta aka ọnụ n'ofu onu wee gwụọ onye bụ ọgwụ ka ọ ga-abụ onye ọbụla bụ ihe ọjọọ n'obi bata obodo ha wee not succeed. So a na-enwe state of emergency. Ndị gboo eburu akụ na ụba, that is ebuwere ego ụzọ. Ndị gboo agwụrụ ọgwụ ego, ịghọtara. Mana agbụrụ a, ihe agbụrụ a ji wee jụọ njọ bụ na agbụrụ a nwere oke ọchịchọ, na agbụrụ a na-agwọzi ọgwụ ka ha wee nwee ego. They are by cutting nature. Chefuzie na aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Ndị gboo agwụrụ ọgwụ gbasara ego, ịghọtago. Ihe ndị gboo gwọrọ ọgwụ bụ na ka e wee protect their territory, ka udo obi wee mee series of appeasement. And then onye mere na ọgwụ ndị gboo anwa enyere nsogbu, mana emechasiela ka ụka batabasiela. Ụfọdụ ndị mmadụ tinyezie anya ukwu, bidozie gbawazie ọkịka. Ụfọdụ gwabazie ajọ ọgwụ dịka oke ikuku, oke ite ha. Ihe a ji agwụsị ndị a niile bụ ka ha manipulate the process of nature, ka ha hypnotize their fellow human being. Mgbe ahụ anya ukwu abatania, mgbe ahụ oke ọchịchị abatania, mgbe ahụ ka ha ji wee chọbazie ka ha boycott nature. And the mgbe ọbụla ibidoziri bido formulate by ihe out of oke ọchịchọ, out of greed, then the thing lack love. The thing lack love. So because of no lack love, ihe ọbụla enwero embrace love cannot stand. So because of na a formulated that thing, because of your selfish interest, you don't care about another person, you will step way on toes. Oh nya but na those ajogu they step on toes, because or they maintain the boundary, or they consider natural love. Therefore, ihe ọ nọ na ya bute ihe ọ nọ na ya bụ ịnapụ ndị mmadụ ka ha. And by then obido chụba ịpụtamenwu, chụba ihe niile n'aka ike, obido step one toes. And what by no be the step one toes, natural judgment is set in. And again, ya ji say ọgwụ bụ na ọgwụ bụ a combination of earthly stuff. So ọgwụ cannot operate beyond the gross material. Onya kpatara na ọ bụrụ na ịdị spiritually stronger, ịdị spiritually strong, bụrụ onye last strive for higher spiritual development and higher spiritual maturity, ọgwụ cannot do you anything. Ọgwụ operate within the lower spiritual vibration. You got that? Yes, because now the component of where you will formulate your ọgwụ bụ ihe enwetara na gross material, enwetara n'ụwa na ether. You go and all ihe na-akpa n'ala, ihe na-epu n'ala. So those things have lower vibrations. So it can only be effective on you. Go onye cast a spell on with your ọgwụ because now your spiritual vibration is very low. So therefore, any manipulation of now manipulate using earthly things that operate within the same frequency, the level in on ya, you will be caught up. Yes. Ọnọdụ ka nkọwara ka odo esi dokwara anya. Ọnọdụ ka si wee na we ha na short wave and medium wave.
let's say use shortwave. You on earth, you're operating within the frequency of shortwave. Then all one operating within the frequency of shortwave. So for that reason, that all one get two take because in a more operate within the same level of all. I have not even conquered fear. Now, man go spiritually, sena your character and understand the spiritual exercise. If only in a may go operate in a higher frequency, example in a measure operate na FM. Whoever that is tuning you within the frequency of shortwave will never get you. So I can still tell you without missing words that nobody can go na ato. A man in the hospital that operate in a lower vibration so that he can need the liberation, he need the water because he hospital can very low. So why can strive for something noble, have longing, pure longing, then live a good life. By living up good life worthy of emulation, you are ascending. Yes, you are ascending spiritual wise. So therefore, you are no longer operating with that same zone that evil man, that evil woman is here operating. Because he did check OCH, he did make OCM. Mana only obuna, he can eme wuchi na rolo, the mother na only lolo on watage, only lolo against you, watage, because in the above, and then I'm more to aqua. But opponent go to higher spiritual vibration. In what I see, it does involve in here Basaram Peter. He got to go that level. He may go operate in a higher frequency. So, na rolo, name Peter. You have a hammer and a plate, spell on a hacker cannot reach you because get a hand the measure of fee, again a hand on that same level. So, get a not check what again. You not check what again. All who cannot stand the test of time. All Yavan or maybe. All who cannot operate beyond this gross material vibration of level, yeah. So he gave me a banana ogu, the second I carried ogu. Now, chuacha. Nye be the ma, the ma, ne go to love to hear in the chukereke. Na chuaja consistently. Agwakwarange, aja bro some way to aje bunatoro na ewu. Ma wako. No. And what also the chiche say chuaja. Gene kan kuwarage buaja. Ajabo a selfless service. Ajabo mbo money where he have unkegi. Then give your air out. Makodim mandozo. Maka appeasement. No did chiche. Yes. Now, for the fact that I be able every day deny myself some certain things, Abia Kuzuru some certain things go where drinking my call from my own end because I sacrifice my time and my data and whatever to come and talk to you. So I'm also teach at what. Manan Mache Wagi, New Hobuni name for the benefit of man, out of love is Yaja. So one Nechubaja, a Chubaja, if Aja will elevate you. Eh? So aja ebunite again. Ina achu aja na eme those things out of genuine and sincere love. Aja ebunite again. Man ogu is still operating very far low. So onye na agwo ogu nwere the consequence because those contents etiri n'ime ite ogu ma ogwu ekechiri ekechi nwere oge ha ga-eruo they decay. Achọrọ m ka try to meskowa ya with layman understanding. Those mgbọrọgwụ, those ahịhịa, those things onyanwa formulate all the components, bring them together to emanate a strength. Oji hypnotize yagi must cast a spell on you has time and space, and with time and space, ike abada or maybe come that. If you know na ogwu a na-enye gị n'ụlọ ọgwụ once I formulate ọgwụ nye gị ọgwụ nwelu how long ọ ga-anọ n'ime arụ gị ike ya agbada ịghọtara ya o mee expire na ahụ gị etu akọ ihe ọbụla bụ ọgwụ agwọrọ gwakwa gị na ọgwụ mmadụ gwọrọ formulation of herbs, leaves and whatever animal and whatever concussion. So o nwere life strength ọ ga-eruo ọgbatuo gwakwa gị na ọgwụ ime ga effect bụ no whether we dey more operate within the same frequency of onye gwọrọ the ọgwụ. Mana ọ bụrụ na grow go spiritual level gị gbago to higher frequency, I can tell you na gị na onye na-agwọ the ọgwụ adịghị emezi ofu ihe. Therefore ọgwụ ọbụla agwọlụ cannot touch you. Mmadụ na-akarị level of ọgwụ mmadụ isi na ọjọọ gwọrọ ọgwụ
akụkọ ọ na-awụ ndị mmadụ na-akụ ya aghọta m na onye a na level ya kapere mpe ịghọtara ya asụ ọgwọ na ọgwụ enwere ike no mana ana m achọ ịgwa gị onye ka ndị Igbo ji atụ n'isi na onye ma ọgwụ ka ọgwụ na-atụ ihe a na-achịkọwara gị bụ ọ bụrụ na gị nwa na onye na-agwọ ọgwụ ka na-eme operate within the same frequency enwere atịtị ka m kọwara gị ya enwere atịtị dị within you na attract that ọgwụ mere ọgwụ a ji wee nweta gị ịghọtara ka m makwara gị atụ iweta magnet the component of magnet anything iron bịa closer to magnet ya mana iweta ihe dịka paper ma plastic dey close to magnet is not magnet because the magnet na akwụkwọ the component of akwụkwọ and the plastic a na-eme ofu ihe enwere oyiri therefore you not magnet so ihe na-achọ ịgwa gị ọ bụrụ na ị chọrọ ka ụmụ nka ọgwụ ntụ ndị mmadụ ndị ajọ mmadụ na-agwọ na-emetụ gị na ndị na-agwọ ọgwụ ada na-eme ofu ihe n'ụdị echiche n'ụdị operation ha na-eme bụrụ onye na-akwụba aka gị ọtọ let your vibrations always pure long for something noble live a good life worthy of emulation and I can tell you negative wish of man because that ọgwụ agwọ bụ ihe negative wish prepare with negative energy so ọ bụrụ na aka asịa the spell towards you because na energy gị you are being protected with vibration for the light region then ihe ndị anyị nwere ihe ọ ya eme ka m kwụsị ebe a onwezi ajụjụ ọ bụla ị nwere na nkụzi a na-aja karịrị ọgwụ chaatị m na WhatsApp 0805 7837 or 08138243871 na ya na screen gị ga-afụ nọmbas ndị a mbụ nọmbas ndị a ka ị ga-eji nweta m. May the blessing of Chukwuoke pụrụ ime ihe niile be with you all. May you be favored. May you be protected. N'aha Chukwuoke pụrụ ime ihe niile ike ị na-esi n'aka ya ga-emesịa n'oge onye ọbụla.